Can you now worry? Hey, the one who walk out. Can you now worry? Get him so boogie, not Daniel now. Eh? Now worry, I can't put a Nanya can work. I'll miss Butoni. I'm one feet by Mushiki. Come on a match of the Look at Mother Chicago boom where Macani Higo. Gay Buzon Makego, Elizonia Garin to Hidika. Eh? I am the poem to snatch of Maiden to come in to a Kowa. Kowa, Kwam, what you were Pumpo. Biendo, at least Mukana good texture of life. Eh? I want come here, I'm a Mamma must name my get out to him. Come on, I may have to him and a huggy boom. On a man may hear huggy boom. If I don't do it, they will kill me. Okay. I want a me now. You could be now, Madam Hayford. Eh? Can you know? Biko, Elehanako. Ginosu. Oh, Guinea one. Can't you? A mamma be ship or I'm working cabati and mota. Can you your problem? Who sells okay? Can you joke me? Okay. Can I mota? I'm the joke of Mugomo. We are one Mugomo. I'm Wagawa. Hagi Bukwamo, Hagi Bumo, Hagi Bumo. Oh, I'm a name Jishu Koro. What goes your don't a boogie? The terrorists. Eh? Fulani Hesmen. CCIC. Mande Boko Haram, Honey Bakrako Tena Chipigum Kamu. Biko, Lehanakon. Bia. I could walk on a Jonah Gianacone. Biko, Pusimata, what to walk about? Pusimata, and I'm a gassy. Can't here. Can't Jim, eh? My Abacromoto, I'm on your wall. Biko poor. What do I about? What do I about? I'm a gassy. That was him. What was them when he went to all Kamana? He boom boom. Good afternoon. Hello, dear. What the man? The one. I'm a boy. A boy. I go a boy. Okay. We could not have Kenya Maka. Oh, any hen I could. What for bring out two? Two! Hey! Vimia. This is me 4 and here give you they go 5 million naira. Vimia. Hey,
Vi me gwele go isi me ga gigi fude. Vi mi a vi. Ele hin so ata. Hello. Oh. Baja. Ogini. Ana m na-atụ ụlọ n'olu gị. Ị na-eti ka onye ara bara ọhụrụ. Ọwụ gịnị? Baja. Baja. Nwedi ho. Baja. Ọ dị m ka ikpụrụtụla n'isi ụtụtụ a. N'isi ụtụtụ anwụ na-achabata ị gara aga kpụrụtụ ụgbọ aja. Ka ọnwụ nke gị na-enyi nwoke udu gara na wekipin ga ṅụọ n'abalị ke mee gị na-emegheri. Ịmụ na aghọọla ọsọ nga ozu nwụrụ. Ebe akụrụ kpom. Ebe ụlọ unu emege berial unu agbara. Ị na-ehi n'ụlọ. Ọ dị ihe ịrụnga ozu nwoke adịghị uru iti ji ndụ. Ị chọghị ịbụ uru. Ị chọghị ịbara m uru ụgbọ aja. Ụgbọ aja. Helena. Kpacharakwa anya go. Mara ka isi agwa m okwu, kpacharakwa anya go. Marakwa ihe ị na-ekwu maka ọnụ gị iti gị na nsogbu. Your mouth will land into trouble. Ị ga-ahụkwa ọnwụnwa nke ị na-alike. You fall into temptation. Kparakwa ọnụ gị. Temptation. Look on here. Temptation. Temptation is spelled by ya. It's spelled for temptation. Yeah, fine temptation. Dim temptation or bad. That's from here. Ele temptation or bad. You also walk on one do rock. Oh, what? Ele temptation or also walk. Helena. You may run in a jelly shade that almost walking. Helena. You promote walking. Deep back, come no go to give up on in a jelly shade. Almost walking. It's okay. Go ahead. No say your turn. It's okay. I'm talking to widow now. Go tell Quasico one time. You never went back only 2 months. Wajabia. Think oh wajabia. Actually love. See that man? I thought I'm going to wajab. Actually, Mama. Making a track of Wajab for us. You believe me? If for us no law, wajab. Helena. After me, Helena, give Helena. If for us no law, wajab. Helena, give her. Give her the back. I'm Helena. It talk Helena. Wajab. Ị ga-ebugo ozu m taa ma ga-ebugide m n'elu otu ewuru ọkụkọ cha butuo m nwụsị m ike ilu ha ọkwa nka agụle m ọ bụ ihe anyị na-eme ka mee a na-akwụghị na dịka ọndatịka na anyị take his time ji nwayọ harịọ m agharịọla m ị ga-eme mma anya ahịa dapụ ị na-adị ume ịkpa ajọsị m na-ahafụ gị n'ụlọ ebe ngo isi ahụ chi gị na-evu na-evu ekwele ndị agbata obi n'ụlọ anyị ataprala m ogbe fọrọ ọzọ ataprala m ụgba taa ị ga-ebukọta m fọrọ ọzọ ma ị ga-awa na perikoma na anya aja arụ ụgba asị m ifere ọzọ n'ụlọ ọkwa mmiri ụgba ifere ị ga-aza akịdị ifere ọzọ ire achị ma kụọ gị n'ala na-adịkọ ọdatịka a na-eri gị bọnka m gara ala ị ga-eji ọkụkọ Chukwu ka m jụọ gị mere n'ime obodo anyị na ụmụ nwaanyị niile dị iche iche na-ebe ọrụ ụmụ aka ha n'anya. O nwere okwu na-ekwu mgbe ụfọdụ na m na-ajịsị na m ịmakwa ihe ekwu gị ịmakwa ihe isi gị nọ na-apụta so chere ya ọrụ na maka na ọhụm ya ajọ gị n'oge imepe ọnụ nọọsụ na enwere ụmụ nwaanyị enwere nwaanyị ka gị mma na obi obodo a mba ọ dị pọsịbụl a na-eme ya eme ọnwụ na ọcha ka ha ka gị mma ka ọnwụ na oji ka ha ka gị mma ka ọwụ na mgbago ka ọ na mgbada ka ọwụ ọpa chemba mgbago elu ka mgbada ala ihe niile inwezuru enwezu ọbịa na ijigi dị oke azụ gị azụ ka gị ọ gachiri agachi ihe niile gachiri ele nnọọ otu ara asụ nwaanyị nwa nwoke apụ lee nwaanyị ọzọ anya nwe ihe ga-eme n'elu ụwa nle nwaanyị ọzọ anya nke ịnụ ya onye ahụ bụ ole o nwere ihe ole gịnị ka o nwere nke na-acha tomato m pọtọpọtọ m ncha akpụrụ akpụ m ogiri okpeyi m ajụ mbiso m nwa m enwere ihe ndị ọcha na-eme ihe ndị agha na-eme ahụrụ m ya na TV achọrọ m ime ya iji gwa gị na ịhụnanya m nwere n'ebe ị nọ a na-amụ ya aka
enwe nwaanyị ọzọ nwere ike inye ya n'elu ụwa. Bile. Nwa ọma. Mma. Elebe nwa m. Ebe ka onye nọ? Onye? Onye nọ? Lekwa anya ma agwa gị. Onye isi ala agala kpọọ ndị uwe ojii na-agarị na-anwụdo ndị na-aṅụ Igbo. Ọkwa maka gị. Ele ihe m jụga gị na ihe ndị ekoge otu oshi ihe. Ma m jụga gị ebe ụlọ gị na-agwa m onye isi ala gakwara kpọ ndị na-akpọta ndị na-eji ndị na-aṅụ Igbo. Ịhụna n'ọnọdụ gị. Ịhụrụ ọnọdụ ịhụrụ onwe gị na. Ele ebe ọ nọ, onwe onye idowere hịa. Le anya, enwe onye hụga hịa. Ọ mụ na gị na-anọ n'ebe. Ọ na-ebe a na-ehi ụra. Chinụra nọ malie. Ele ebe ọ nọ. Lee ọsụsụ gị ọnụ ebe a. Ebe ka onye nọ? Ị ṅụọla o jela ṅụọ ọkpụrụ achịa ya ọṅụ nnanị na ele ka ọṅụ ka ụfụ akwụkwọ aṅụ. Nene kụgụ ugbulaka iji achị m good morning good afternoon. Nderi ehihie richa anaghị achị m good morning. Ha nwa. Ike adị m na. Achọkwara m iwe soro onye ọbụla iwe. Achọ m ga-ekwu gwa ya na m na-ewesa ya iwe. Enwe m oge a. Enwere m oge gị. Ịhụnanya nwacha ụbọchị taa mara mma. Anyanwụ chaga ebe niile. Ime ọhịa osisi niile na ọhịa akọcha na mmiri. Inwe ike were akpị njele o nwere nkwụ ndị ga-egbu rie anya were jeje rie ri taa. Gefe nga ruo aṅụgharịa akpụrụ achị ya. Dunga ọkpata duruo nga. Ị na-arụ nrọ. Joseph ọrụ nrọ. Ị na-abịa. Garịma. Agaracha must come back. Gị gacha ebe ga agaghị ebe ga-agaghị ebe nsogbu anọ. Garịma. Ị ga-eri aka gị taa. Mme ịhụnanya. Oge na-ebu ihe ndị a niile oge mege ya. Ị na-apa mpa ya eme ya nne nwata. Amụrụ ya taa. Lee nkwụ ọ na-egbute kọbọ shishi enwe nke ọ na-egbutezi. Ọ nọ n'ebe a na-arọ nrọ. Ihe ya nwaanyị enwe di ahụ. Achịla nwere di. Nwanne gị nwoke ọ ga-eji ma na-agagharị na-agụgharị gị ufe agagharị. Ọ maka enwe m di. Akwa ịhụ ihe omege gị na-ebe akwa m ga-emechi ike. Aga m eji ya na awụ nwa nwaanyị. Ololololo. Kwenụ na-ewu nwaanyị ya nwoke arị nga ọkpụkpọ ọ ga anya biko nwa m. Ịnụ na ejekwala o mere. Enweghị ihe ọ ga-eme m. Ejekwala ma bịa. Ejelu mere ọka. Wow. Enwere ihe nọ na-eche. Nsị mba, m ga-agwa gị ya. Odu. Kamgbe m bara m agwa nwere ezigbo ihe na-esi gị n'ime apụta. Nke iche bụ ụgbọelu so na ọ bụ ezigbo echiche. Ihe mere n'owu ịma ọ kọrọ iwe echi mkpata ego na echi asị enyi m nwoke na mkpatara ego enyeta m ya. Amakwana m n'ụlọ gị mana n'ụlọ gị m mara m na-enwetatala ọ dịla too much o buru ibu. Ị mana nwanne m nwaanyị ụtụtụ ehihie abalị mgbe ụlọ ochiri na eri mkparị bifo rie dị nri. So ihe ndị a ka m chegidere echecha m sị mba elu ihe a ga-eme ihe a na nchesi m bịa ka mana gị chelee ya o tụlee mụrụ otu a ga-esi eme ya. Ihe ndị anyị na-agara na vileji anyị na-agagharị ndị mmadụ na-atụ anyị aka ube ọka ọkụkọ ihe ọbụla furu na ewu fuo a na-atụ anyị aka so ọ ga-werere udu na ọgba ajaji ya. Ọ maka na enweghị anyị na-arụ. Ana m echesi mana gị nwere ike imepe chọọchị anyị mepee chọọchị otu ọ na m nọrọ n'ụra mbịa rụọ nrọ mbịa na-ahụ vision anyị nwere ike mepe chọọchị mụrụ GO General Overseer gị were asistant m nwere ike na-ahụtara ndị mmadụ vision a na-anata ego just tulegodi ya ama m na obi ọma ga-akpa gị na ihe m kwuru na just tule ya na anyị ga-eme gị ahụla m nga nsogbu gị no wonder nnọkwa nga na-asị elewo ụdị ụka ka esi gị n'ime na-apụta
ifeela anwụrụ bikọs ama m na n'ụkwụsị na enwebeghị Igbo na ilezi otu ị ga-esi na-ekwu ụdị okwu a ahụ na ahụ adịghị gị ị nwere malaria ị nwere akọm and ịbabagala mmadụ bakpuo ya n'ime ahụ ọ na-emezi onye na-ekwu inyo ndị Igbo na-akpọ inyo kiri inyo nke na-ekwu gbachire na inyo pụọ banye ga na inyo kiri inyo ihe nọ nga arịọwa ọnụ bụrụ ka na-agụgọchi ọnụ mmiri so ịnọkọta ugbo ihe nọ n'ọgwụ na-arụ mụ na gị ga-aga emepe chọọchị ihe ọ n'Igbo n'ụkọta m ka ọ na-enwebedị Igbo okọrọgụ na ahụ ị na-ediri Igbo ịnwụ ha n'Igbo na brain ga-adịtụ sharp gị nwee ike na-reason like human being. Ihe ahụ ihe gbasara Igbo ka m gwazi nke mere ugbu m ji gbara gbapụta echi sị m abịa hụ gị ụgba ịma na otu m nọ now anọ m na nrọ nọ ihe ajọsọ m lakpuru ụra shi n'ụra si m arụrụta obere nrọ na nrọ ahụ ka m nọ hụ mma enyi m nwaanyị nga ana m si m egwurutu mma ọnụ jọs ka m gwurutu obere ọnụ nwata werecha n'ọnụ ya nye m so m gwurutu nọ nga m na-egwuru ya nwanne m nwaanyị shigwe ama m na o dogodoro m ya na nwanne m nwaanyị na-achọ m mana ama m na ọ ga-achụkpute m n'ime nrọ nwanne m nwaanyị bịa kute m nga m mega ọnụ sọ m na obiọma kpa m ihe ewe m obi agbawa m ihe ndị aka m chekechara sị mba anọ m n'ụlọ nke m nọ n'ụlọ nna m mịọ ọnụ ọ mmecha ọnụ ọbịakwa mpụta m nwa mmiri kwụkwọ ọnụ mana elenian so nkwakwa agwa gị ya na-awụ ka ị tụlee ya maka ịkpata ego ahụ echenji ya mkwa kamgbe m gbara mara gị kamgbe mụ na gị gbara na-akwụ n'ala taa ka ikwubere ụka kwuo ụka ka mmanụ taa ka ikwubere ụka kwuo ụka mmanụ na-asị mmanụ dey talk sense taa ka ịtọkụbere sense for you to have discovered na amusu na ewu ishi family amusu na family unu family amusu that is the best thing you have said na nwanne gị nwaanyị wa amusu ụgba ọbụdụsọ ụgba ogiri ndị ngwa ọnụ m na-ele nsa nwaanyị ihe awụdo mmadụ na-ahụ amusu m na-ele nwunye gị ụgba ya ahụ ihe m kwuru ele ihe kwuru asị m na nwanne m nwaanyị na-achụgharị m ma nwe mgbe m so n'ọwa amusu ọ na-achụgharị m onye na-achụgharị mmadụ na ọrụ ele ihe na-akpọ witchcraft na amusu ọwụdo otu ihe ị ga-etime ihe na-eme gị otu esi anapụta gị lekwa ọkwa ihe ga-esi nọchiri maka na arụrụ m nrọ kem nrọ m rụrụ taa anọ m n'ime nrọ baga na nrọ ozugbo m na-abịalote ya rịkwụrụ ọgatụ m ihe buo m n'aka na ihe buo m n'aka ekpe mgbe ị na-eme omume loshọn gbambịa bịa loshọn mbịa transfọmụ chi na nrọ pụta ote sọkọmbọ n'ime nrọ gwa ka m na ote na nrọ na-ele anya ewere bọmbụ ekomọkụ bọmbụ ndị ukwu na ndị Amerịka na-eji abọmbụ ụlọ were ekeji ome na ahụ sị na ihe m gaji ime suicide mission na deme 5 million sị na ọ na bọmbụ a shi m na ahụ gbagbuchia ndị mmadụ mmịa were 5 million mana mbechi ihe asị onye Igbo nwu m gaa suicide mission na bọmbụ agba gbagbuo ndị mmadụ 5 million onye ga-eri ụmụ Igbo sensị ka anyị nwe ụbụrụ ndị Igbo ada eke ya abụọ ihe ke gị ji ka njọ na-enwe amadị m ebe sensị gị gaga kegbu na arọga m nrọ ịhụnanya lọv nwere ike inwe isi taa na echi mma nwere ike kpọmsị ngwa m bịa na okwele kegewu arụ nọ na dọkịta sị na ọbịa nye m na gị ọgwụ na ele m ga-esi agba gị aka kege we ịrụ ọrụ 5 million naira ịrụ ọrụ ewere bọmbụ tigị na ha asị gị ga-agbuo ndị mmadụ ele dị ebe esi eti gị aka eti family problem ka anyị abụọ family problem ibi family kege karịrị dị ukwuu maka kege amusu ma witchcraft nwere ihe na-anọfọdụ ụgba m dịtụ mfe ụgba bịa mụ na gị na-ekwu okwu etikwela mma m na nwanne m nwaanyị ihe gba n'aka eji enyelie mma m na ọ lakịrị ego akwụkwọ na ọwinchi kwago mama amusu nwunye gị nwaanyị sita amusu ụlọ nwe gị brọda amusu ihe awụ ihe zuru n'ọnụ ijito ndo ego ole ka iji nga aka iji statụ agidi agụ na agụ m mgba m aka bịa ụwa aka ka mgbaala shishi agidi ka iji azụ eji m agidi ihe na ọ na-ede ịgazụ agidi iji stew ka anyị nwere ike iri agidi stew ọ na-adị nnọọ gị mma m na-agwa gị okwu gị na-eshi m agụgụ ama elu uru ọ ga-abatara gị asị m gị na mgbe ị hụrụ ha na-agba na TV ihe onyonyo wrestling ihe ndị emeghị nga ahụ wa ma nsị ihe hụrụ abịa enweghị ndị ameghị nga ahụ asị ọcha ịsịka oke echi ịgba m na ọwa egwuregwu mgbe akwa Undertaker na kwụ John Cena n'ala
kụpụ ya ọnụ ọbara na-agba ka ọ yi ga-egwuregwu ahụ egwuregwu ile ihe m dị shọ ihe m makwara na-esi ma gị nwa na-agụrụ newspaper egwugwugo m chere ọchịman ọmụọ ka isi na m ga-agụfu newspaper ịgụọla gbachi m ajụọ gị unu nwere ihe onyonyo n'ụlọ unu gị nwa na-agụ mụ nwa na-ele mụ na gị onye ka mma unu nwere ihe onyonyo tv ọkpụ nkịtị unu nwere n'ụlọ unu ọ na-adị na joint makaro ka ọ na-adịtụ ịga gị ilere etu nke ahụ na ile gị abịa chụpụ unu ịmara na iri ele nri pụọ nga wa ọhịa oke ebe isi na ọwụ ihe ha na-emewu igwe egwuregwu nka ndụ gị ka ọfụgụfụ ndị OFEKE iberibe ndị efulefu iberibe ndị OFEKE lehi na melelu imelelu gị madam la nwa ike na ahụ afụli elelu ihe na-eji na-eme na biko ihe ọkwanụ nwaanyị ọ bụrụ nwoke ibe gị aga m ahapụ na abụ na-emejuo ya afọ mana nwaanyị ga-etiti nwaanyị ihe biko hapịa ịbịa na Sambisa forest na ala gị hụ nwaanyị na-afụli elu ọnwụ fọs ekweghị ma ọ na mmanye ahụ m ashawo iche nwaanyị gị gakwuru m ashawo ị na ihe m na-agwa ga akpọrọ nwaanyị ozenanụ otukwunyere gị nwa ire ụgbọ biko kwagụ mapụ ya akwa gị ama ebe m ga-enweta gị ịzụ ọnụ ama ebe m ga-enweta gị ama ebe m ga-egize gị akwa gị ike slippers atakwara m gị ihe anya onye anwụrụ efu m hapịa biko ị ga-ahapụ mmasị na-echiri mmụọ ya onye iberibe ka na nwaanyị atakwara m ngụta ọrụ ka nwoke shiri ofe ịhụnanya ịdaala ya otu m shita ya jikwa nwayọọ ya atabikwa aka gị ebe ofe a na-atọ gị onwe ọzọ gị shia na-awụ mma awụ m shiri o awụ nwanne gị nwaanyị shiri ejere m ọgbakọ ụmụ nwaanyị mgbe o shiri ha anọdụ m nga mgbe o shiri ha ime nwe ihe ijiri mkpọrọ maka mụ na gị na-ebe na ahụ m ụtụtụ ahụ m ehihie gee ntị m agwa gị ihu nwaanyị ga-alụta ka aka m amịrị eshi ị gaa na nke ole ka mmaga rie nri n'ukwu ngwa ọjị ị gaa nga rie nri mmachi nri bupụta gị gba ya ụkwụ ebe iji eri ofe ọma wee nụ nwaanyị na ericha ihe ọ ga-eri fọrọ m bịa dị fọrọ nye ahụ gị tọrọ m ịchọ iricha afọ na-eju gị eju o ruola na nri gị ma na m tọrọ gị rifọ nna ya na ịmacha gị tọrọ hụ onye tọrọ mmadụ ya ahụ rimari ya erifọrọla ya eri ọ mkpa eji eme ya atọrọ m ya na nri den na mkparị ọ tọrọ m nchọ gị ọsọ ama nata gị ya kere gị ihe bute ya nga eji m olilo n'aka bute nri ahụ ihe a eji m olilo n'aka A fool at 40 is a fool forever. Imaya Pupo.
ijikwe ya kọrọ efulefu ụgbọ ajale iwe efulefu udu iwe efulefu ndị ofe ekele iberibe ndị efulefu iberibe. Ụgba asị m gị ele ego m kere n'isi akwa mụ n'isi akwa nka m kere ya etikpe m nga ka m kere ya nga ka m temere ele ya maka nwa onye ọzọ nọ n'ụlọ ga-ewere ya na-awụ gị ele ego m kere n'isi akwa anyị m ya kwotem si ele gị kwotem si pụta m n'ụtọ m guzoro nọ na-ele gị ka m ga na-ele silima nkọta ọrịa anya ọkụkọ ụbakala gị hụ ha na nga m n'oche gị kelie sọsọ nga m nọ ka ị na-adị ike wede a ga-ewede wede arịa gị echere n'isi aka wede a ga-ewede eyiri ngị bank eyiri ngị onye isi ndị aka wee yiri ngị onye ajọ eyiri ngị Central Bank of Africa ebe ọbụla ego furu gị bịa jụọ m ya nwadụgo onye mepere ọnụ gbara ụka ọnụ na-eji eri isi eri ahịrị na ụmụlolo so m na inwede ego ele ebe ego siziri mee developụ wings ahụ dịkwa wings ukwu wings ụmụ winchi bịa n'isi akwa gị ya wee ebe okpuru anaghị ebe nga bekwasara wede bịa were eyiri ngị onye osi ụgba ugboro ole ka m kpọrọ gị ma inye hụ m ego a n'ụlọ taa ị gaghị esi nga afọ ime hụwa onye nwe ịmakwa ebe m chi mina gị ga-eri nkịta nwụrụ anwụ n'ụlọ taa mina gị ga-anwụ nga taa ụwa ga n'olu mina go nye m ego m gaa jụkwa ese gaa jụkwa ebe m chi nyekwa m ego m na gaa jụkwa ese ma ịmakwa onye heli na-awụ ịmaghị onye heli na-awụ kwotem si ele gị imepere ọnụ gbara ụka ọnụ si na-epupụpụ m na ama na-eji nnọọ kamgbe m nabatagịrị kwotem nọ ị na-akpọ m ụgba akịdị makwa ebe isi Ijipt isi Sahara desert isi ọkụ mmụ isi mọcharị isi nga eligago isi mọcharị gịnị eko ụmụazị ibe ha chọrọ ibuli onwe ha elu I am just coming from USA ndị osa ha si London ndị osa ha si Senegal ndị osa ha si Panya obolo nkịtị obolo ka iji anya isi ako maka ebe m si ị ga-enye m ego ha ga-eme nka ị ga-agbata ụlọ ị ga-agbata ụbanta ya ndị mmụọ ga-afọrọ ego egbe elu ọ ga-agbagbu ego ha ga-enye gị ego ihe na-eji eto ọnụ mkpọkịrị obolo nkịtị isi ka iji eko ote maka Chineke gị mega emega gwa m okwu m na ntụ obi gote iji gwa gị eziokwu amaghị m ya obodo a na-achị ịgbanwe kewu na mmadụ ga-ewepụta ego gaa n'ime ubi gaga kụọ ọka ya ọkụcha ọka ya ruzie mgbe ọ ga-aga n'ime ubi ya ka ọ gaga ghọrọ ọka ya ọ ga-ahụzi wa osisi ọka ya ọ ga-ahụ osisi ọka olee ihe obodo anya na-achị ịgbanwe maazị ma gwa gị eziokwu ọsọ ha ga-azụrụkwa ọkụ ọsọ ha kụrụ ihe ọsọ ha kụrụ mana ha ga-abịa na kem ịma ihe ha ga-abịa na kem ji ọnụ m nwaanyị olee ihe ọgwụ ga-eme ntị ma gwa gị ọsọ ha ewere ọka kemụ anwee m ike ịkwọcha aka tinyere ọkụkọ akị azụọla m achere ibi nganga na-ebu m ebu ejikerecha abashụ ọha n'ala ahụ egbe azụjuola m ha wụba ya n'ime ọrụ ka isi kara ya bụ ọrụ m naanị ịgba buda n'ime ọrụ m sị gị kụrụ ahịhịa jee gbachi otele enyerochi iburule ibi size 45 size 50 ibi ma ọwụ nganga na-egbu m egbu nkụ gị otu gị na ọnwụ na-eme onye kwesịrị ndị ochie a ibe ha ya anọ n'aka ọka nwere nke ya akọ ha na-akwụgharị ị na-etraụza akwara ka ọ nọ n'ukwu fe yiri ya na mpara na-akwụgharị ogologo iro na-aṅụgharị igbo na-atụgharị ụmụazị ime ịchọtụ imere ha ebe dịka dị mee size 100 size inyere ha pere mpe ha jee tọọ ka ha baa jee taa ka ha tawụọ ọnụ taa ha tara ha ibi ime ka ọfụma
egwuregwu nke ahụ be mbụ ị gara ejibu ụzọ jọkwala n'ụsọ olee ihe m na-ekwe abịa n'ama anọ ọhịa ị ga-abụ ụzọ jọọ ma ọ nwụghị ilere eme sinima ha na-atara mmadụ ga aka sịla ọgwụ ya ịnọrọ ha n'otu mkpado niile nsogbu niile nọ n'ụlọ ichefuo ya ya lere nwa fim ihe nke a gbagotere ifuru ụgbọaja udu na nwunye ya bụ nsogbu nke ịgba na ya n'obodo a ma ewezụga agụụ agụụ ikwutere ekwute ọ agụụ ka ọzọ ka problem niile ha na-eme ebe ndị ndọrọ ndọrọ ọchịchị na ndị na-achị obodo jidere oge obodo a kechie ya nọdụ ya ike n'ebe ọda mechie ya elekere ihe ichere ga-eme ọ ihe kwesịrị na-eme na even gị nwetakwu ego ọsef ka ije goro ya na ya ihe ọ bụ igote nwuhu ọ agụụ na akọs odostins onye na-akọsị ihụrụkwu okwu ugbu a ka m matara na ị nwere echiche hapụkwa ihe ọgwụ na anyị bịa anya abịa nọrọ ebe a n'ihi ọtụtụ afịfịa ọnụ na-elere sasa anya ugbu a ka m matara na ị nwere ezigbote echiche bịa chegwe ị chọrọ ịgwa nna m enwebeghị uche bifọ ị nwere echiche maka na ama m nke ọma ị mana anụrụ m na obodo ndị a mepere emepe ị gaa n'obodo ndị mepere emepe onweghị etu ị ga-esi wee gafee n'okporo ụzọ etu a ụmụaka ndị a ụmụagafu ndị a na-ada aṅụwa ihe ọṅụṅụ ihe na-aṅụrụ ya ama ma ihe ha na-aṅụ ọ na-afụkwado ha ose n'ebe ka ọ na-afụkwa a sị na ụmụaka ga-abịa ha fewụrụ gị ekwentị gị ekwentị gị mgbe ọ bụrụ na ihe enwetafu ihe a ga-achọ ihe ọ gwụrụ ibu agaghị ebe ahụ ihe bukọrọ ya nakọrọ gị ha niile eziokwu atachakwana m ụta emewe ndọrọ ndọrọ ọchịchị ndị ọchịchị ewere egbe bụrụ ihe ike niile bụ ige hụ eji chekwama ha atọ na aga boosu na-eso ya n'azụ a na-ejigharị ha chọrọ emechakwa na ndọrọ ndọrọ ọchịchị bịazie n'obi a nọrọ ha egbe ị ga-akụta ya n'ọkpọ ha ewere na emewozi arụ na mpụ niile dị iche iche onye kpatara ya iji ya ịhụrụ ụmụaka ọnwụ ụmụaka gara aga tụnye nwaanyị Jeremaya tụnye ya ime nwunye Jeremaya eziokwu m niile nwaanyị Jeremaya tụgụrụ nke m makwa ọfụma eche m ụmụ nwaanyị na-akụ asịrị so ụmụ nwoke ụnụ na-akụzi asịrị ụnụ na-akụkarịa na nwaanyị ịkọgbu onwe mana iso na-asọpọtụ ya ụdị okwu ị na-ekwu oge bido wuo m iwe igwe n'ihe dị shọ na-ekwu ihe doro gị anya udu mere na-agwa gị okwu gị na-eme m ya adịghị ka ọ bụ na gị bịa shiwe agụkọ agwara m gị sị gị ndị Chelsea ga-emeri ndị Man U ọ wa nwa Chelsea ka anyị nwee football club a na-agba ya agba have you forgotten that na-eso m na the first 11 team na football club during our school first 11 nke gburu iti ka na-agba hit onye gburu iti ichefule na bọọlụ mgbara agba mere Nkechi nyere ji love m ichefule na goolu m nyere enye na Tanshi school mụrụ o ji were nnọọ obi ya niile were kponye m ewepụ nnọọ ihe m hụ na ezuru n'ime ọhịa eji wude mara ya bụ pịọcha ya otele gị na onwe gị enyere penalty i nyere enye lekwa gị lee post lee bọọlụ gị gbafụ bọọlụ onye gbafuru otu mgbafu ọgbafuchiri ama m ama na agbafuru m penalty mana at least ị kwesịrị ịga gagodo obolo banye n'obolo the whole of obolo the entire obolo community jụgodo ha ese gbasara maka ihe mgbara n'ụkwụ mgbe anyị nọ secondary school ngwa gagodo na nke Zion nwa igwe ebe ahụ jụọ ese
onye awa ọgba aja ka wudu awụghị ụmụnne m ekwana enyi nwaanyị peace nne di gị olu enyi nwaanyị ama ya shishi yo ọ gakwara aka mma nnọọ ya kpọrọ nnọọ ịma ọgbakọ ụmụ oke ibi nwaanyị a na vileji a ọ na-ekpọrọkwa onye rejista ya na ebe ụmụ ya isi mkpe ndị kedụ di ha nwụrụ ndị orphanage widows association ya bụ secretary nna agbanwe anyị gbanwekwana elu isi ụtọ vileji a onye nwa na-eme obodo na-atọ ahụ ya na ọchukwu anyị ji ahụhụ anyị nne m obi oso gị gaa abroad ihe ya dịkwa kọrịkọrị ọ dịdị ka onye sheshi Lucy ụmụnne gị ji na-akpọ mmadụ ahụ enwebeghị ihe ịhụ enwekwa aka mana kamgbe agụ na-agụga ha bụkwa ife mana ozugbo anyị kwuru na onye asheshi agụ na-asa apịtaịta onye nọ nga waitress weta ka ya asụ waitress nke nwaanyị nke anyị chọrọ ịkpọ nke nwoke ọ ga-eme weta ọya nwaanyị weta wetara m ihe m na wetara m nke m na ịgbakwa na mbọ chenji ebere anyị nọkwa n'ọtala ahụ n'aka orube 6 months adanne anyị amụrụ bụ obiọma akpawuchi anọ eziokwu ị na-akụ ya aka n'ogwu ị na-eji anyị atọka eziokwu ebe fitiri gị ọ dịghị dị ka siti ebe ọ bụla wụ nnọọ gburugburu ebe a dịkwa mma onye nwarịcha ọbata bịa zuo ike iri ọhụrụ karịa nke enyi gị nwere ka ya ataala akị Lucy biko ị ga-agba mbọ chịkọta ụmụnne gị achịba ha na ihe onyonyo ndị Nollywood a ga-ebe nga akpama mmadụ amụ anyị na-aba nche wig gị anyị ji emerebe katon wig dịtara akị na ọwụ na head ka ọwụ isi awụ gbara ama onye nwe ka awụle okeke eso dị na ụsọ bara ka m na-ahụ zilia na-apụọla na nwaanyị butenụ mmiri ọwụ ejiliwara gị kedogo nga ahụ weta ka anyị hụkwara n'ụgbọ anyị nwere ugbu a bifo ọnwụ na-eme chenji eme anyị n'ijikwe dọla lo ịchịcha plen nna m ị ga-aṅụ keke oke gwara m nne na ala ka na ọhịa m ji bara ime ọhịa gbata ezigbo anụ so m abịa gochikwe gị na ịhụnanya m nwere n'ebe na awụhụ ịhụnanya ụmụazị ezigbo anụ eji m nchọnwụ na ịsa m mee lee oke ị wetara m oke aghọtara m otu abịa aghọtara m ọ bụ na oke na-eme ha ka ma ama m ihe wee oke ka ama m ihe wee ewu ịmakwa ahụ m tara nwude ewi agara m n'ọpịa n'ọnụ ya were nwere ọkụ frijuo nga fụọ ya fụgide ya ozugbo na mapụtara mmanya ya aka na akparị nwunde ya togbue aka ka m ji togbu ịmụnụ ihe a ọgba ọbara gbajie ya ọdụ mesasa ya nnọọ tii nchọnwụ tii kọrị ticha ya sam agwara m gị na ana m eri anụ ọwụ ha anụ oke kọrị na akpọ ya anụ ewi ana m eri chicken ọ gị kpọ ya anụ ọkụkọ na pizza gị ga wetara m anụ ọkụkọ amamihe ọwụ ewi ka ọwụ oke amamihe na-akpọ ya mba pizza na-akpọkwa ya snack ọ dị azị amaghị otu m ga-esi kọwara gị ọ na-awa pụọ ilesara anyị ebe a na-egwu egwuregwu m na-eji juice ata ya awụ ebe ahụ adị m alaikeghị modis local food na-akpọ ya ewi ka na-akpọ ya oke echi ọmụ nke ga-anwụtara m anwụ kwuru pizza na mpa amasịtara m pizza amasịtara m pizza otu ma ọ abụọ onye wetezi ihe ga-eji anya ewele iwe ị ga-ewetakwa juice nwanne m nwaanyị
ịgwa nke wee eziokwu enwe uru ọ ga-abara gị n'echi na gịnị na-agbagburu anyị na-abụọ n'oshi ma ọ ga-agara nara mmadụ akpa ya ma ọ ga-agara zuo oshi ma ọ ga-agara repụ mmadụ awụrụ na ewe onye ọjọọ otu ịkpọ enyi gị nwaanyị alọtara anyị nara akpa ya nara gị akpa ya repụ ya n'elie dụọ anyị jizi ka anyị chere ịgba mbọ ya biko itiri anyị aka otu ọbụla ị ga-esi enyere anyị aka ya unto your service nyere anyị aka biko na anyị tala ahụ ọwasị anyị atala ahụ. Lucy, eziokwu dịkwa na ihe a ha kwuru. Ọgbaja Odu nnọ chọrọ ịgba m ugbu sa nnọ chọrọ ịgba mbọ. Nne gị na-ajụ ma ị chọrọ ịgba mbọ ya dịka ọwụ mbọ nkịtị. Anyị chọrọ ịgbafe mbọ ofe. Anyị chọrọ ịkpata ego kwuo ya ka ọ ghọta ihe anyị na-ekwu. Anyị chọrọ igbu dede. Nnọ chọrọ ịgba mbọ. Nsogbu anọ na m ihe nnukwu ma nnụ manụcha awụ m nwaanyị enwekwa na onye m n'okpuru ya wụ di m nnụ ga-enwe eti ma agagodi mụ na di m daa ntị ana mecha na obi ruo nna ala ịma di m wee ezigbo mmadụ ọ ngwa ya agwajekwela ya ugwu mana nna akpụkwala ụjọ ịma di m wee ezigbo mmadụ ọkwa onye akpa ịwara gị echi gbara nkwa nwaanyị niile ji isi mmụrụ isi bugide ka n'obi ike ahụhụ atakata bọtụlụ m tụtụrụ atụtụ gịnị a na-ekwu okwu ka ọ wee ego ndị atụtụsịrị wee fere anyị sara asa anyị atụtụ ya ego ndị anyị hụrụ anya ihe atụtụrụ wee fere na bọbọ anyị sọ wee ego anyị hụrụ atụtụrụ ọrị ka anyị kpụrụla nsogbu anọ ha anọ na m ihe nna kwuru maazị nkwuchazie oji ga-eru nna aka ịnụla enwere ebe m enyi nwaanyị chọrọ ịgbara ogbula aka onye n'ụlọ nsogbu na vileji a asọ m nọsụdị were mana na m akpọrọla nnu mana ha anyị aghala ka ịpụ apụ chere ka ọ gbaghee ya nwa ọma unu ga-eji ịmakwa oke ngwanụ m ga-agwakwa ya okwu ezigbo nwaanyị ka ịwụ nwata eshigechara ekọrị I'm telling you. Maria kedu udo dịkwa nne gị nwaanyị mmakwanụ ọ nọkwa ọfụma ihe ya na-amasịkwanụ m mana ọ na-akparị mmadụ mgbe ọbụla nwaanyị niile bụkwa ofu nwakwa nwaanyị ka ibu ọ eziokwu mana nke ya ụlọ iku ka mgbe ọbụla ị hụrụ ya mgbe ụlọ ị hụrụ ya ụ na-eku asị ifo a ga-egburu ya mmadụ ifu ihe na-eme unu bụ ụmụ nwoke ọ bụ na nwaanyị achịkọtara onwe ya ọfụma mana asị na anyị bụ akwụna ịchịkọtakwa n'onwe gị ọfụma asị na ị na-eko na ngara nke gị akarịa ya bụkwa n'ụwa anyị bụ ụmụ nwaanyị otu Chukwu si ike anyị mana ihe mere bụ na ị were nwaanyị soro anyị ị ga-enwe nte obi anyị ọ dị mma anụgo n'ihe kwuru mana nka na-agbakọ ya enyi ka mara ma ọ ga-ekwe ka mụ na ya anyị abụọ yiwa asị enyi nwoke na enyi nwaanyị nsogbu anyị eji m alaike ụmụ nwoke ji eji ihe akpọrọ ihe ọ bụrụ n'ebe ka anyị ihe ha ma na ha see Igbo ebe ọbụla kụrụ kpom ịmụ anya abalị ị ga-ahụ ha aṅụ mmanya alụ nwaanyị atụwasị ụmụaka ime nwanne nwaanyị ọ kpọrọ ebe niile ịhụnanụ ụmụ okorobịa ugburu aka umengwụ egbucha n'ozugbo nwe mana ọ ga-anabikwa m inyere onye ọbụla m chọrọ inyere aka nne m ji ekwu okwu gị ma inye ha kwara aka ugbu nne m o nwekwa onye ga-enyere ha aka o biko gbaa mbọ nsogbu anọ ka m hụgodi di m na ya karịa mana ọ bụrụ maka inye aka enyechala m nwa aka ka ọ ka m siri nye ya mmanya ngwa ahụ elee ka ọ dị gị n'ahụ nne m ihe awụ akụkọ taa ama m na ụdị ka nke anọghị n'ebe ka ụna achọkwa m ya ebidokwala ịbịa m enye gị ihe eji akpọ mmanya ngwọ mmanya kara aka nje ịma m na-agwa gị okwu ya adịghị ka ọ na-efe gị efe
emeghị vuvuvu na ntị enwere Chineke ịmakwa gịnị kwa ụkwụ na-elegishi because ọ bụrụ na otu ishiri che echiche ugbu a na ọgwụ na-eche echiche kamgbe nsogbu aka ha dị na-adị ichere nne echiche nke a ga-asị ivu na ọ bụghị ọgụ anya m agwa gị ugbu a anyị ga-ebidozie biwe ndụ dị ka ndị nwere ego biwe ndụ ndị nwere ego nwere nwa anya abịala ọwa anyị nwawo ndị nwere ego anyị kwesịrị ibi ndụ dị ka ndị nwere ego ụmụ ruru ụmụ atachara gas a na-emere anyị gaghị n'obodo a anyị kpọfee ha onye ahụ zụrụ anyị fere ya aka ihe nọ nga ahụ bụ mụ na onwe m sef aga m eshọwụla anyị gachara ọrụ lọta jọntọ ụlọ anyị gara nga ụlọ a na-ere mmanya anyị ga kuchi ya anyị shọtọ ya da rijucha magazi emezie ka mma nwa na-emere m ga anyị na-ata m ahụ mmezie ka ọ mara na ego na-abapụta ụmụ nwaanyị na-enye m agwa gị ọkụ ịhụrụ ele ahịa even my wife abi na ya dị ururu ndị anụ na vileji ahụ ka gara onwe ya ọrụ anyị na anyị gbagbuo onwe ya ndị anyị ga na-elegaziri anyị ugbu a ụdị nwaanyị a nwanne anyị nwaanyị kpọlọta odozigesi katagorila ahụ mana ụmụ okorobịa aga na-eji ike arụ ọcha ego niile omeku n'obodo oyibo na ya ọpakịrị somewhere anyị nwa akwụkwanụ nwa young boys anyị werezie nwa young blood na-asa ya ahụ ọ na-adọnyere anyị ego chere ihe ọkwa onye na-ekọgọ ọnụ anyị ka nkọgọ ọnụ ọkwa onye na-ekọgọ na-echi ahụ nwanne nwaanyị kpọ ya hapụgodo ime nkọrọ ọwọ na ihe a m gwa gị ọ polite admiration katonu ka anyị ji emege anyị na ya mega mgbe anyị kọrọ ọnụ were iwe ifu na o sekwa anyị na-achị ọchị to show that no onye grass school matter that these people are funny comparisons on ha iwu ihe nọ enwekwara ihe ọzọ m bịara cheta na ịma anyị ga-eji ugbu a na-eche echiche ka big man ihe ọzọ na-awụ anyị ga-eche aha anyị ga-aza so mgbe ọbụla anyị bata ndị mmadụ niile a na-etu dị ahụ obiọma na-akpa anyị ihe dị ka akụ na-esi obi ike akụ na-atakasị ome udo amamịọtara ebube dike agụji egbe amamịọtara ewedi aha anyị kwesịrị na-aza na bikọs ego na-ababata mgbe ka isi eche echiche ọkada kwọgo nnọọ oge na-agbaje gị spidi nwechi ka isi akwụsị ego abịabịada bite olu ụmụ okpokpo ahụ ị ga-aza ọkwara nta onye isi ọ bụdụri na anyị ga-azarịrị aha owu must be all this old name aha ndị mpa n'ụdị ụmụ ruru aha ndị a na-atọ ụtọ ụmụ polite and spiced names dịka ego mbute 1 ego ọma na Asia asị ndị kpatara ego a ga-eti gị ebube dike obinigwe nke 3 ele ahịa ara na-azụ nwa ụkwara onye ogbenye oge ndị ka mkpọrọ awụ aha ndị mpa post club nsogbu anọ ndị ka ebụrụ na anyị ga-esi nga hụrụ otu ma nwa abụọ ihe ọzọ nọ nga ahụ na-awụ dat na ihe na n'otu ochi dị ihe na ihe dị iche na mmanya ngwọ na biya ya bụrụ na biya na ya eriele 10,000 naira na ọchịma ebe niile akpọchiele ịgwa gị nke wee eziokwu ebe ọbụla kpọchichara akpọchi onye ọbụla chọrọ ego ma nwatakịrị o ma oke a onye ọbụla chọchara ego mgbe ịchọrọ ime ma ihe ngwa ugbu a wee eziokwu otu a na-asị agaghị leta nwatakịrị n'ụlọ ọgwụ nwa mụrụ ọhụrụ ka nọbere otu ọnwa ma otu izu otu a na-asị bebi were ego bebi ịnwa anwa agụrụ ebe ka aka nwa mụrụ ọhụrụ ahụ nọ aka ya kpata ego ihe otu na-echi ejisi ike ọ ji gwa gị na nsogbu dị ihe kwuru eziokwu ma ụmụ okorobịa anyị ugbu a onye ọbụla na-apị anọ na-akụ hustle na-apị amara ma isi onye ọcha ya ada ha chọzi ibute ike a na-akpọ ike Pentikọst. ị na-ekwu okwu ụmụ okorobịa ị mana ụmụ nwaanyị na-apịzi ugbu a otu m si na-ahụ ya ọ dịkwa ka ụmụ nwaanyị a na-apị karịa ụmụ nwoke mgba legodi nnọọ Lucy ka lụrụ di eshi ya Lucy lụchara di ote ha isi mbọ m hụrụ ya ihe ụbụ awụ moto ụbụ ụgbọ bata n'obodo a maka m jụọ gị moto ahụ Lucy bụ ọ dị gị kọwa ego di ya ka o ji zụọ ya nke Lucy dị iche ịma na ịmara Lucy ọfụma Lucy bụ nwaanyị na-azụ ahịa zụlite ya elu burukwe n'ike na-enyere ndị mmadụ aka mgbale ọnwa abụọ gara aga ọ bata ọ nyekwara ụmụ nwaanyị aka nyekwa ha nnukwu ego iji tinye aka n'ụlọ chọọchị anyị
well, ahụ gbasara ya ihe ọbụla ọ chọrọ ya ji ego ya mee mana ihe m chọrọ ka ịghọta ụda achọrọ m ibute ike odogwu achọrọ m ibute ọwụkwa egwuregwu achọrọ m ibute ike achọrọ m ibia na-ebi ọdịrị ndụ a ele ahịa ọgba aja na udu enyi ya nwoke a na achọrọ m ibute ike ịbịa n'obodo a mgbe a na-akpọ olu onye eze kpọ mmadụ ofu ma abụọ aha m akwụrụ na line akpọ gị oloye ololo ikwesị ịghọta ihe a na-akọwa na achọrọ m ibute ike ahụ biko mana ka njikere gị ka isi chọrọ ime ka isi chọrọ ibute ike oloye agụ ichie afọ ole ka m kpọ ọgụ hapụ otu esi ebute dị ike mgbe na-adịghị anya ihe ọgịnị nwa m okwu ikwuru n'okwu pizza m sị m aga atara anyị pizza na juice jide biko azara na mgbada na nke nwa anya na-amakarị akwa n'obi ọ bụ ihe ọwụ juice ihe ọwụ fanta nke ọ pizza jide lanya ka ngwa achọghịzi m achọ m ka ịrụ boyfriend ma achọ m ka iru enweghị ihe ọla m chọrọ ime achọghị dị m anything gbasara gị n'ime ndụ m ege ịma ihe a na-arụ a na-akụla ihe na-akụla asị na-akụla band azụ iso ihe a na-arụ na gịnị bụ ihe nke a ele ihe m ji ihe ndị a na-eme chimake ga-afọ biko asị m achọghịzi m bịa lawa achọrọ m ihe ọzọ gị lee ya ka m gwa gị ị chọrọ iwe enyi m nwoke ị ga-azụrụ m Brazilian hair ị ga-akpọ m jee shopping gaa zụrụ m ezigbo efe zụrụ m kit eji awụnye ụmụ mekọp acha ụmụ kọtesta ihe ndị a m tere m ji awụnye ya n'ime ebe ahụ na ihe m na-agwa gị awụ ịkpara kpọfụkpọfụ ọ bụ nso kpara fanta kpara kparakpa bịa ibinye m eyiri gị village gị a eyiri gị gịnị dị iche na ụmụ mugwu anyị na-ahụ na village ibịa kpara fanta na koko abịakwala ụta ka ndị enyi nwoke na-eji take care of their friend ịchịrị imeta enyi gị nwaanyị ọfụma gị kpọrọ ha gaga take ha out nye ha ihe ha chọrọ ọwụwụ atakwara ngụta ka m hụkwa gị ebe ọzọ ịhụ na onye na-ata ngụta lukpe fantara na kpọfkpọf ka kpa gị atakwara m ngụta eyiri m gị village iwe efulefu udu iwe efulefu ndị OFEKE iberibe ndị efulefu iberibe ndị OFEKE iberibe Brazilian hair ihe makeup shoe akpa efe Angelina katụrụla m mmụọ ka Angelina wa ama amị mmecha ọ na-ana m ego mịa na m amị mịa luo ihe niile ọ na-asị mgbete mgbe ụfọdụ mmecha ya enye m ego onye ka enwebe ihe mmere amị enwebe ihe mmere ya sị m nye ego zụọrọ efe chiwe malata bọs m agba ya anya ụmụ ọzọ gbana m tụrụ Angelina mmadụ unu nwaanyị amaghị ere ọnụ mma na ahụ ime onye hụrụ ya na ya onye ahụrụ mma n'udu n'ụzọ ụmụ ọzọ mgbe ha nọ na-akparị nke a pụtazie gịnị ya bụ na nwoke na nwaanyị enweghị ike ịnọ na-akparị elee ihe nwoke na nwaanyị ga na-akpa ana m anya ya bụ na nke a mụ na gị na-abụ nọ na-akparị onwe ihe jikọrọ mụ na gị anya na anyị nke mụ na gị dị iche marakwa sị nke mụ na ya dị iche ofi ya ọya ka ị kpọrọ m ana m anya ijiri okwu ọ dị ka gị na ị ga-eji ụbụrụ m egwu ụbụrụ gị ata m ole ka na ọ dị ka m eji ụbụrụ gị egwu mmadụ gwara m na ọ fọrọ gị weta dagialụ mma nke a siri isi tilọta mmadụ gwara gị onye ahụ na-agwa gị onwe ihe o nwere ike ime onwe ihe oge ju des nọnata wuru oge ya mee ndị anọ na vileji enwe n'ihe ihe mere eme elu maala ihe nwere ike ịpụ siti anyị nwe ndị gwerere ụkwụ siti ha lata anya na bildin ndị a eleke mmadụ ga-anọ nnọọ ya na ya na-ekwu chọọ gịnị nwatakịrị isi siti lọta ya na mmanya akwụ
Yahum. Chatham na Ekoga school, na Tashi school. Tashi school on primary 3D, one primary 3D. On D, one D cause Anum DF. Yola. So, yet it is what a money has she took. Who's a never mind, Mchatagam some bagame. I may make you in one. I already had the money, but I'm not now. How go to Mshi? Let her how could Gine Mesia. Yemazano. I need a holiday. I'm going to come lay. On the name of my name, Manum Capameliana. As a quam. And I say, women got better. And when I hear, get my wagon, which is up walking on, when I'm going Ghana, or I was surprised some way because I'm a wagon home. I'm a wagon. I'm a bella, come, MMC, or MMC, come, la, look at Zurich. You can. You got chatrum, 500 come to recharge our phone. I'm terrible. I give it to me. I hate you. Check out there. What's this? Well, 600 I'll give away with it. I don't know. 1,000. I don't know my how to cook some more hours. I'll be woman. Game work and down. Get leaky again. Gaga political caga political. It was a move from there like a unit. We see you. Well, I'm a saki bazi. Oh, te kwere na gini anụrụ ọgụ. Mana ọ gwara m na gụ n'udu n'aizi. Ha na-abụ ihe m ji ha eme, ha na-abụ ofu mmadụ na ihe nna gwara. Mana o weziokwu n'udu bara mmụọ mana ekwetara m. Agwara m ya agwa. Agwara m na inwe na tii ike ikweta udu. Maka na ịma arụrụ na niile ya n'udu na-arụ n'obodo a. Agwara m na inwe ike ikweta ya. Agwara m ya ga-acha akọrọ mmụọ. N'ihe ọ nọ n'ime ọhịa na-achụ anụmanụ n'onwe ha mere na-esho ya na-agara, ọ ga-abara ya uru. Uwe ka m matara ya ji shiku gị ọnụ ọjọọ gị erika. Ai! Nwayo. Funa na tụ mmanụ. Ọ weziokwu ka m kwuru. Ọ ga-abara ya uru. Ọ na-achụ ọrụ mmanụ. Biko. Ya sị bịa gbuo ya nso. Mọla ha na-etigo onye ha ga ikwugire m ụka na-agụ ha. If not, ọ na ikwugire ụka gị gameli ihe ọ ga-eji sị m gaa n'ama Francis gbuole m nkwụ ma ị ma na nkwụ ga-achara acha. Asa ma m na enwedo nkwụ chara ga ana m eyipụ uwe m na-eyi apụ apụ mmiri ya bịaba ịpụ ime ọhịa. Tụwa n'ebe ugbu a m yipụ ya gburu ndị ka m ga-egburu. A fool at 40 is a fool forever. Imaya akwụkwọ ijikwa ya kọrọ. Efulefu ụgbọ ajale iwe efulefu udu iwe efulefu ndị ofekele iberibe ndị efulefu iberibe ndị ofekele iberibe ndị efulefu. Iberibe
iberibe ka m kọkwara gị na oge na-aga nwekwa aka ọrụ ị na-ebiowari ezuzugharị village champion efulefu ụgbọ ajale iwe efulefu bịa udo gị na-agakwana ụka gị na-aga ije gị na-ekwu ka onye amara na ọgwụ nwa asị onye ara m nwụrụ asị onye ara m na-aga n'ime ọhịa m na-atamụ elehe chụga gị obi na-awe gị n'afọ obi gị wee gị ọfịrị ụgbaja ngwa gị ihe mere na ị mana ana m na-agụrụ onwe m amara m wee kwensu plan na akọ gịnị ị makwa mma enyi m nwaanyị nọ na mpekele enyi ya nwaanyị shibashi gara pụta m na-ele onwe m sị awụgodu nnọọ m gawa n'ije awụgodu nnọọ na mma ga-ahụ m taa ga-ehụ m ya na enyi ya nwaanyị akwụrụ ya nga m bụ mma rie otu ọ ga-ekwe m chere ị na-achọ ịkọrọ m ụgbọ na ihe chụga gị n'ụgbọ awụ njike ịkwara na wụdụsa enwere ihe chụga gị daghọta ihe m na-ekwu ọ bụrụ na ọ chọga m ọsọ ma ọ gịnị mana ihe m na-ekwu ekwesịrị m iri otu onwe ya nụ ekwesịrị m iri otu onwe m ga o nwere ike na anyị ekwuru mana enyi ya nwaanyị ahụ ga-ekwuru eri inyo hụkwa m ga m eji mma eme gịnị okwu gị ka atọọla ka ifo awụtakwana paradventure na omegebe ngute gị ihe ị ga-ekwu akọdogo n'ọnụ ọkwa gị nwa wee zaghachi kama gị igwe asa enwere ego ọnụ nwere ịgaji igwe ala ka ilie ma ọ bụ na enwere ote mmanụ shiri nwa na family ọnụ gị nwa ketara igwe ala it is inevitable you can't run away from it but nevertheless nna m ị kwesịkwara ịgaja na ndị Nigeria Olympic game ndị a na-agba ọsọ relay race ụmụ ụdị ọsọ a na-agba South Africa ị ga-ewekwu ihe ifetejege ka trailer fail break asị m Dangote trailer felola break ma kpute ọhịa ị na-eleje gafe afa ka ị ka aba ala ihe mi na wotu ishiri gba ụkwụ agbụgba gị ọ bịara dị so Chineke elebe ị hụrụ na abịaga hotel ọwụcha ha na-abịa ha abịaga otu ha chi ụzọ ka ọzọ nwezi otu m si kọtọ nọ n'ime ọhịa kọtọ ha na-aga na just t-shirt mmụọ eshisi otu kọtọ isi otu kọtọ achọrọ m ịmara gị atụtụ gị na-ama atụtụ mmadụ mesa machi mgbe ogo ka anụ abụọ dị mgbe ogo ka utu anụ kpimkpimkpi nwụsa gị nga kọbịa m agagbore mmadụ nkwụ ese hụrụ hotel enwere roundabout na nga nọsa echenjiele m direction ngwa ndị OFEKE iberibe ndị efulefu iberibe ndị OFEKE iberibe ndị efulefu iberibe daalụnụ ụmụọma enwere onye gburu ụlọ na vileji a n'ụlọ mgbere ezigbo mma obodo onye tọpụrụ ọnụ kwa ụdị ụkawa ndị obodo anyị isi ekpuole ha how can people be living under blindness ha nwụ ha mmadụ ote na-aga hụ gị nwe obodo onye tọpụrụ ọnụ so nụ in fact you people ihe ọnụ wụ mma mkpọrọ mma chai epitome of beauty ọ ahịa na English na onye mafere mma ofe daalụ o oge ọ na-eme ihe nga youth service nga okwu mega youth corps ebe unu na-eme youth corps n'obodo a anyị na-efe ala nna anyị ala nna unu onye ebe onye bụ unu na-efe ala nna anyways let's wave it aside onye awụ gbaja ọma wudu yes village a enwe onye bịara mee youth corps na village a na-abịa dịghị anyị n'aka sị kpuchi anyị lekọta anyị anyị wụ ndị nchekwa we are protective of the refuge nwaanyị onye nwunye kwụnụ ma nwunye gọvanọ anyị the present gọvanọ nwunye ọ n'obodo a ka ọ nọ mee savisi nwunye ya esa abụcha na ala na the service anyị nwa mana abụọ na nyere nwunye gọvanọ ọ ihe o ji magoro n'ime gọvanọship protection anyị nyere ihe enwebedo onye e nyere n'ala na before ha enwere onye ọzọ na-echefu ada
Governor Abia State, Oshomele. Oh, la here Simbi. Simbi. Here gonna Simbi gakora. I petrai. Ay. I petrai. Oh, enyi mwanyi mboss avran enyi mwanyi. Governor of Abia State. No chan no even. Mbenyi chira certificate. I think onye savranga mwanyi kwa certificate. Yes. Onye savranga. Even the herdsmen. Na achware amba ho wa chopeshin the herdsmen. Awa nwa wonde zapụtara. Herdsmen anọ n'obodo a. Ha bịa buru. Ha bịara mgbe ahụ onye abịara. But I mana anyị ọsọ. Anyị ha ọsọ. Ha nọ the other village. Ha gbapụla. Unu na-aga within, unu agala fa. Kama enwe ihe arawara ahụ unu kpa anyị nyere unu aka. Nye anyị wo nkasi obi ndị nọ n'ahụ. Enyemaka ndị otu Kristi. Otu ahụ nọkwanụ ka ihe unu ji mere akọrọ ka ihe unu rụga. Aka ọrụ. Okay. I know extortation and installation. I na-eme install. I know installation and installation. China language. O tennis as here by now. Ahia. I'm a business tycoon. I'm a business partner. Maka mjike na ọ na-abụọ. Ọ na-anụgo nwaanyị. Ayalube nwaanyị. Mba ayalube. Ayalube. Ewo. Nna anyị Igbo kwe. Ọgba aja. Nna anyị Igbo kwe. Hello to Gala udo. Hello to family gị gwan. Ke ọnụ na ndị kọpa abịara obodo anyị ọhụrụ nọ na-akparị ama m sọ ọ dị mma ọgba aja kedu kwanụ maka nwaanyị gị ka ọcha nwaanyị gị ọcha ọsọ kwe nna nkwụke nkwa ahụ si m ga-acheke onye ga-egburu gị ya agara m onye ga-egbu ya anọghị eso udo ama m igburu ya kpokọọ ya wụ ya na efere bugara nwunye m maka ụmụ ime ihe otu ọ ga-arịkwa mma ọgba aja nna anyị Igbo kwe Anyị ga-abịa ka anyị bịala nwanne. Mgbana anyị ga-abịa na lodge ọnụ. Mgbana anyị ga-abịa na lodge ọnụ. Anyị ma nga ọnụ. Anyị ga-atụ down. Connecting doctor abịala mebi ndị mmadụ. Nwa bịa nwa dibịa anya nzu. Ọkụ bụ nwoke. Mgbe akọ ga-achọ anyị mara aga hapụ mkpọrọ nkwụ. Anyị tụtụ ka anyị ga-esi atụtụ ndị ha na village. Kịta ka o chetara nwụdo otu ọ gaji. Bịa Igbo kwe. Igbo kwe. Ndị OFEKE iberibe ndị OFEKE efulefu iberibe ndị efulefu iberibe a fool at 40 is a fool forever. Imaya akwụkwọ ijikwa ya kọrọ efulefu Ubajale, iwe fulefu Udu, iwe fulefu Ndị OFEKE iberibe Ndị efulefu iberibe Ndị OFEKE iberibe Ndị efulefu iberibe OFEKE iberibe ndị efulefu iberibe ndị OFEKE iberibe ndị efulefu iberibe ka m kpọkwara gị na oge na-aga nwekwa aka ọrụ ị na-ebiowari ezuzugharị village champion efulefu Ubajale